Igbo ndị ọma na-ekili anyị ekene m unu. Aha m bụ Precious Okwuchukwu Okafor, onye na-ewetara unu ndị ama ama kwa izu ụka. Ọ ga-adịrị unu na mma. Onye Igbo ọbụla na-ekiri m ugbu a, asị m ka ị na-emebi ihe ọma jide ka iji. Ọ ga-adịrị gị na mma. Kịta bụ oge Igbo amaka, mana ihe anyị na-ewetara unu bụ oge ndị ama ama. Mgbe anyị na ndị na-ama ama n'ala Igbo bụ ụmụafọ Igbo ji akparịta nkata maka asụsụ Igbo. Ya na ihe bụ ọrụ aka ha na-arụpụta. Ọ ga-adịrị na mma. Igbo amaka, ndị eji eje mba. Mụa na-agafegodu mụa kọtọchiru, nwanne na-agafegodu nwanne kọtọchiru, anamachikwanụ ifulukwu eze m. Ndị be anyị ka ekonomi afa mbụ Eoblis na Igbo boy na-ekili nkwanụ ndị ama ama nke Precious Okwuchukwu na-ewetala unu Igbo amaka. Echezọkwana Igbo amaka, ndị eji eje mba. Anyị nwere agadaga onye ọbịa, onye ndị Igbo niile ji eme ọnụ. Ọwụ sọsọ ndị Igbo ji eme ọnụ, ụwa niile ji eme ọnụ. Nigerians niile ji eme ọnụ. Ihe niile a mụrụ na ala ji eme ọnụ. Mgbe ọbụla ị hụrụ ya n'Igbo onyonyo gị, ama m na obi aṅụrị na-akpa gị. Ya nwa ka mụ na ya na-akpa tata. Ọmalịcha nwa, ada dị mma, ada mma ife ọfụma, ada nganga. Ịma a na-awụ mmadụ megide ihe ọma, achọ ofe afa tuo ya. Maka na amazi mana unu ofu onye na-ekwu na ma na ihe na-ekwu na afọ a ruru ya. Ọ ga-adịrị na mma ka anyị kelee Nwaada dị mma. Oh God. Ada dị mma, kelee ndị Igbo na-ekiri anyị, kelee ndị Igbo. Igbo ekene m unu. Igbo mma mmanụ. Daalụ. Ezigbo ada. Obi dị m ụtọ na m nọ ebe a. Obi dị m ụtọ na m nọ ebe a. Biko m dajụọ ihe a na-ekwu, unu ewelara m iwe. Ị nọ na ala anyị nọ ya wụ Lagos. Onwe ihe o mere ha agbagharala gị, onwe ha na nke etinyere bekee, onwe ihe o mere. Biko gwa ndị na-ekiri anyị aha gị. Aha m bụ Uche Jumbo. Amụrụ m ka Uche Obi. Uche m awụghị Uchechukwu ma Uchenna. A na-eme ndị mmadụ chọrọ ịkpọrụ m ka ha marụrụ m n'ụlọ, ha kpọọ m Uchenna ma Uchechukwu, bọtọpụrụ aha. Uche nke m awụ Uche Obi. Uche Obi mmadụ abụrụ Uchechukwu. Ama anara gị aha nnọọ, ama anara gị, edela m ya na akwụkwọ, ama anara gị baa ya ofu nwa maka afọ amaka. Ọ dịkwanụ mma echebere echiche wee gụọ gị aha. Nne na nna gị ọ ga-adịrị ha mma, ọ ga-adịrị ha nnọọ mma. Uche Jumbo aha nna gị. Surname m, my grandfather's name. Ya afọ otutu ya. The history maka amarụrụ n'isi. Ihe onye ọbụla na-aza gị pụtakwanụ nke gị sakwa. Ha na-aza dị afọ bifo amụọ m. Kpọnyekwa gị nwa. Ọ dị mma. Uche, Igbo onye ebe na mpaghara ala Igbo? Abịrịba. A na-akpọ anyị small London. Ama m onye ọbụla ama. I don't know the need to say that. M si Abịrịba na Abia State. Ebe m si. Ka otito ole ka mụrụ na ezinụlọ unu? M bụ middle child from family 9. Mpama anwụgo, but mma m ka na ya. Enwe m 4 sisters. Okay, nwe ụmụ nwanne nwaanyị 4, nwe ụmụ nwanne nwoke 4. Correct. Gị nwa nọ n'etiti. Ịbụkwa na onye a gọziri agọzi. Ọkwa ịma, ka agụmakwụkwọ gị si dị? Elebe ị toro, elebe a mụrụ gị, elebe ị nọtọ? Maka mgbe m na-eto, abụsịrị m amụmụ otu m ga-esi kwuo ya.
ịma onwe ọdọrọ ụmụ ị ga-amụ ha kpọta gị nọra gị ajụọ gị ka nwa gị butere gị afọ ime gị sọ nwa ka nwa gị emenụ gị ewupụta ụkwụ gị n'ama gị sị n'ọnwa awụ m ọdịrị nwa mgbe m na-eto so eto m otu onye ọbụla chi ito and akwụkwọ m gakwara na m gaa na primary school gị nke a na-akpọ primary school na Igbo okay akwụkwọ mbido m gara nta akara akwụkwọ mbido ebe ka ị tara akara m gara ụlọ akwụkwọ abụọ nke secondary school m gara ụlọ akwụkwọ atọ kpọgasara na ya ịma onwe ndị ga-apụta ha sị amarụ m onye ahụ ụlọ mụ na ya ahụ gụrụ na Queens na Enugu onye ahụ nukwu agakwuru m Queens na Enugu gakwuo Abai Girls gakwuo another elementary school gakwuo Abo Owerri Road primary school na Aba Enugu so m gakwuo like I said m gara no then my degree nwetara from Unical ya bụ mahadum chukwu gozie gị Unical m gakwuo nke a na-akpọ PGD amasị m nke ị ga-etinyekwu n'elu mahadum gị wo Footmina and nweta kpọọ ya na abịrịba mana nsụwa abịrịba na ị ga-anụ m enweghị o mere mana onye ọbụla bụ onye abịrịba gị na-ekiri gị na Amerịka na-ekiri gị na London na-ekiri gị ebe ọbụla obi ga-adị aṅụrị maka na onye awụ nwanne ya maka ọwụ sọsọ mụ na gị ka ihe a gbasara ọ gbasara ndị Igbo niile gbasakwara ụmụnne gị ya bụ ịsụcharakwa abịrịba patakwa na ọzọ gịnị ka ị gụrụ na mahadum enweghị n'otu m ga-echisi nwoke ahụ onweghị o mere anyị na-akpa nkata anyị na-akpa nkata kwa okay my first degree was mathematics statistics my PGD was mathematics statistics ya bụ mgbakọ na mwepụ ya wụ n'ihe ị na-eme awụdịghị ihe ị gụrụ but ihe m na-eme ọwụ ihe kwesịrị ịwụ nọ ihe m gụrụ maka ime ihe onyonyo ọwụrụ na talent akara aka Chukwu ji gọzie gị and ịga school to nourish it ọ bụrụ that must be basis or yardstick ị ga-eji succeed na ya ọwụrụ ihe Chukwu ji gọzie gị enwere ike gazie school to nurture it ma ị gakwanụ school to nurture it school wụ nnọọ inwe basic education na today Nigeria ị kwesịrị inwe so that ibe ọwụla asịkwanụ na ọgbajugo ga-defend nwe onwe gị ebe ọwụla ị hụrụ onwe gị n'ụwa ọ gwụchala ọ otu gị nwa hụ ya mana o nwere ndị ịma na ihe ị na-eme bịara dịka ihe agụrụ agụ maka enwere ndị ga-ahụ akara ka nwa ha ji bịa ụwa onye m tọrọ oge ọwụna enwere ike ịpụ apụọ mgbe ọ nọ secondary school mmadụ pụọ enwere ka anyị na-alọta ya ahụ ebe ọ nọ na elu electric pole na-eche njiri ndị mmadụ ọkụ nne m achụ ya kedu ihe igbe onyonyo mebie tupu ịma ihe na-eme na o doziela ya onye ọbụla na-ahụ na ihe awụ ihe akara aka ya na-eji ebu mgbe o jewere ịba mahadum ya maka ọ gara aga gụọ ya agụcha a na-akpọzi ya injinia ọ na-ekozi mana ihe a ka o mebere ọzi na ihe na anyị ma na ya wụ injinia bifo ya agawa mahadum ihe ị na-eme dịka ihe ọwụ maka na ọsọsọ na akara aka gị ọ dịka ihe a mụrụ mmadụ n'ime ya ya atọ onye ọbụla n'akụkụ ya ọ na-eme ihe ahụ ihe ị na-eme dịka ihe na-agba gị n'ọbara dịka ịrarụkata ụra eteta mmadụ n'ụra si ya ngwa mana ọtụtụ ndị wụ ndị gara ga gụọ ya agụọ ọwụ n'ọhịa wa akara aka ọ bụrụkwa na ị ga-agụọ ya agụọ ọ pụtara na ị ga-eme ya mere ya ọfụma karịa ndị agụrọ ya o nwee enyi m gwụnụ business partner m ememe song drama major but ọ nwụrụ an actress so ị nwere ike ịgụọ ya ọrụ na ihe akara aka enyere gị gụọ ya ị ga-adị perfect at it
but ma ọ wụ akara aka gị gụọ ya ọsọ gị sikwa ebe a gụrụ akwụkwọ a rukwe ya wawa Amerịka ị gaghị agụta ya so to some extent o kwesịrị iwu ihe darizem bọọlụ ihe akara aka Chukwu nyere gị gawazie maka mụnwa mgbe m wụ ndenye nsogbu so eti m na grammar group church ka akwụkwa m nọ primary m nọ secondary school and onwekwanụ mgbe m ji akpọrọ ihe because ọ bịaziri na-enye m nsogbu egwuregwu ụmụazị m chọrọ igwu m na-eso ndị mmadụ gaa kụọ bọọlụ rie elu osisi I was a complete tomboy ka otu m ga-esi so ihe a n'Igbo ị na-eme ka nwoke ka ị na-eto so maka na ụmụ nwoke gbara okirikiri ụmụ nwoke nọ gị n'akụkụ ụmụ nwaanyị nọrọ gị n'akụkụ ma even ota mụ na gị n'ugbu a I'm still surrounded by men ha gbara m okirikiri so I don't know how to do it mgbe mma m tiri m ha ya dị m ka a na-emegbu m emegbu ma ọ na-ekedoro gị n'ofe ebe because mbụ nnọọ spirit chọrọ nnọọ ịdị free but ya dị m that time ka ọwụ ihe mmegbute amatọrọ m nọ to nurture whatever maka ọ hụla ihe dị n'ime gị ugbu o nwere ike gwa gị otu ahụ but ọ nweghị ihe ọhụrụ mgbe ahụ ọ just ewe for me not to be running na-agbagharị ọbụla ọ ga-asị nwa m nke ụdị nwoke ka nwaanyị biko bịa nọrọ ebe ama m na-edewe gị ebe a n'ụlọ ụka na ị ga-anọ ofe ebe ọ dị mma ụmụafọ Igbo na-ekiri m ọ na ofu ka mụ na nwanne m nwaanyị si akpa nkata ọ na-aba n'anya enwere ike ụfọdụ ndị pụtara ugbo agaghị ama onye na-ekwu na aha m bụ Precious Ọkụchukwu Okafọ na-ewetara unu ndị ama n'oge Igbo Amaka onye mụ na ya nọbachala ugo nwaanyị ada dị mma ada dị ọra mma ha echiri echichi na ala Abịrịba mana anyị nwa bụ ndị Igbo Amaka na-akpọzi ya ada dị ọra mma maka na ihe ọ na-eme na-amasị ndị Igbo niile anyị na-akparịta nkata n'asụsụ Igbo n'asụsụ olu nne na nna ya ọ wụ ihe bụ ihe aṅụrị na nwanne anyị nwaanyị bịa anyị na-ekwu okwu n'asụsụ anyị anyị ga-eje ka anyị kiritu ofu na aka ọrụ ya ihe ọ na-emepụta bụ ihe ejije eji wee mara ya anyị ga-eje anyị kiritu ya apụkwala anyị nachata azụ anyị n'aka nọkwa ihe anyị na-akpabi ihe gbasara gị gbasara m gbasara ya nwa gbasara asụsụ Igbo gbasara ụmụ Igbo niile n'ebe ọbụla ha nọ n'ebe ụwa sọtụrụ ọ ga-adịrị unu na mma anyị n'aka nọkwa Igbo kwenu mụanụ zụanụ rienụ mụanụ nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba Igbo Amaka ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu ọ bụ ya ka ejiri si na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya n'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo Amaka ndị eji eje mba nne ihe ọzọ dị ka ibie bụ kedu ihe ejije izizi mere kedu afọ ịbanyere imebi ihe ejije
ọ dị ajụjụ abụọ m jụrụ gị nke izizi wụ afọ m bidoro mewe ihe ejije 99 ka but film ihe onyonyo a pụtara till 2000 so publicly ya dịka 2000 ka m bido ya wụbụ ihe onyonyo akwụbeghị m ụgwọ ya Visa to Hell the title by Fidelis Duka. After Visa to Hell me Adure one of my first lead for Charles Ifediba. Ya dize ka wota nke ọ ga-esi na-abịa ịmanụ ibido ihe ọfọ ya jọs bịa n'ime obi gị ebe a ka m kwesịrị ịnọrọ ịma so but nche na ọ ga-aga nnọọ serele otu ahụ o si bido but ọ bụrụ otu o si gazie so it took a while of being an underdog. Okay, ngwa kọwa ya ka ihe a na-akpọ underdog. Onye nọ n'okpuru. Hey! Need too much. Onye nọ n'okpuru ya dị ka nọ na-enyo. You know, so it took a while. Even though Amarom Ray no ihe ọ ga-awụ na m ga-emecha jiri ya riwe nri n'otu o nwere mgbe akpọchara m family meeting ma m dịkwa sure na ihe a ka m chọrọ ime ọ dịrị ihe ahụ so emecha ya ebido mgbe o bidozuru ya wụrụzie a na-akụ na-aga but ọrụ bidoro ya wụ Visa to Hell. That was my very first film. The first lead would I do Visa to Hell akwụkwọ eji aga ọkụ mmụọ ewekwala iwe the title of ihe a na-atụda egwu Visa to Hell ya ihe mmadụ megidere wee eji akwado ọkụ ala mmụọ ọnụ Nollywood na title Chineke nna aha nke ọ na-akọtụ ọ na-agbabi ume mmadụ ịkpọrọ ya ha n'obi amapụ masị ka m kọwara ụmụaka ndị na-ekiri mba m nọ here ugbu a so obviously ọ bụrụ ebe gara eluigwe ka ị ga-aga biko m na-agwa gị ihe ahụ 13 years ago so ya bụ ọ pụtara n'afọ 2000 ka ọ pụtara afọ 2000 okay 13 obi atọgbuola gị na ị na-asụ asụsụ gị ọ dịrị ha ọ dị mma mmadụ na-emekwa na ịgụrụ ụtụ ga-abịa ọ dịrị ha gaa mara na ma echefuola asụsụ gị ọ dị ka ichefuola ebe isi pụta and ọ bụrụ na o nwere ihe m chọrọ achọtụdị m at any point ichefu ebe m si ọ dị important to me echefula ebe m si maka mgbe m bidoro Nollywood ndị mmadụ abịakwa na-aza first English names. Udirika bekee na-asụ adịdị gị ka asị gị sụwa bekee ka ndị ọcha ya bụ ndị nwe bekee ndị ọwa asụsụ ha maka bekee wee ndị nwe ya ọwa asụsụ ha asị gị sụwa bekee na-adị asụwa ya ka ọwụ ndị nwe asụsụ ya na-asụ ya amami na wote m o nwere my husband mụ na ya na-akọ akọ ya asị m you're losing your accent. And I know I'm not. No, speak like Nigerian. And like I'm speaking like no. I mean, because bottom line is that when he came, all the important kind that and one time you see sumude obodo yiba so karị ndị nwe ya. So ọ dị ka mmadụ ịbịa sị gị na ya ga-asụkarị gị abịrịba ugba. Ọwụkwa onye abịrịba o. Ndị ife nda. If onwe ha laghị ile ohe je. Kịta ka ịbịa. Ịma anọ ihe aka m na-ekwu na ụfọdụ amaghị na-ewu nwa afọ. Maka ndị na-ekiri ọlụkwala di. Ọ lụọla n'ụdị o. Wajọrị. Maka ha emekpọwa m n'ekwentị m ugbu a. Biko ọ lụọla di agbaili ọla aka lee ọla aka ya ebe a. Ọ wụ ihe m chọrọ ka m ngwa ha maka eme ugbu ha kpụwa m n'ekwentị. Adị m sure na ha ma. Ha ma o.
by imego ya na so ha ama ihe ọzọ m chọrọ ịjụ gị wụ kedu onye ga-asị n'ọwụ ya nwa ịma na ihe na-ebute ihe na-akpata ihe kedu ihe onye ga-asị n'ọwụ ya nwa onye ijere n'ụlọ ya ma ọ wee hụrụ ebe a na-eme ule gbasara ihe ejije gakwunyere ya kedu ka o si bido o bidokwara na afọ a m kpọrọ before ka o si bido agara m jere mba ịma na m wo kootu m ga-esi kwuo hustler mgbe m batara na Nollywood m ka nọkwa na-agụ ihe akwụkwọ na ihe mahadum na-enyere onwe m aka ịma na asụ na strike ha mbịa na-eme nweta vacation work kootu m ga-esi kpọ nke ahụ mgbe a nọ n'ezumike mgbe ụmụakwụkwọ gara ezumike ọwụ ezumike ha nọ na strike asụ nọ na strike so but ya ghọzie new vacation job ịma na asụ nọ na strike ọwụ like vacation ịma mgbe unu ga-emepe but asụ nọ na strike ịma ma ọ wee chi akọlọ off the strike so ị nwere ike ịga nara ọrụ isi m ga-arụ from here to here ọ ga-awụkwa ọdịrị ọrụ on a daily basis so all marketing nke a wụ by ihe ijetere n'ụkwụ ka a ga-eji kwụọ ụgwọ so m wegara akwụkwọ Real Awards to Fidelis Duka office very small office office a dịkwa ka boss that time very small box like an office but ihu crowd no there that day emeka onye ajerekwa ya ede afọ ya nkwe na line na-eche mgbe m ghọtaziri nọọ ndị na-eme ihe onyonyo bịara for ihe ule audition ule exam ị chọrọ ịgwa m na Igbo enweghị another name ule ha bịara ka elele ha ma ha ga-emenwu ihe dị otu a ya bụ na mkpọbiri nke ọzọ ule ha bịara nlele ha bịara ka elele ha mara ma ha ga-emenwu ihe dị otu a ma ha ga-emenwu ihe nọ na ihe onyonyo mede aha m adịka aha m nọchara ihe 60 something kotesha kpọ nke ahụ 60 ihe dịka 60 so emekwa akpọ onye m nọkwa ebe ahụ point ya agbapụta m n'obi na ihe a ndị a bịara n'ihe m bịara wuo otu ihe so ma ga meet the secretary na ọkwa ihe a ka m bịara drop ka ọ sign ara m otu ha si gwa m so ya dị aka m na-akọrọ ya akụkọ m chọrọ iji baa n'ime before turn m ruru ya ele m anya tụpụdere m ọnụ ya sị mgbe o ruru turn m na m laghachi so mgbe o rụziri turn m ehụzila na crowd a m hụrụ alasigo ya nwa dịlarị almost frustrated mgbe otu a m just do ya push a script n'ihu m read Linda for me m si mba n'ohe m nọ na-akọwara the secretary na lekwa ihe m bịara ihe a lekwa Linda ka ị bịara lekwa so ya were this thing gụga halfway ya ole ma ya sị m so na m aga emenwu ihe nọ n'ihe onyonyo m si ya na m ga-emenwu ya sị ka otu m si mara m ga-emenwu m si ya ihe kwụrụ scholarship m twice na secondary school na m ga-emenwu ya agụcha later m wetara ya sị m gwa m gụọrọ ya Linda m gụọ ọnụ Linda ya forward kwa nye m another scene awụrọ nke Linda gụọ m gụkwa so ya sị oke m gụchala ngwa m acta ya sị oke needless to say na m pụrụ that day with the role but ọ wụrọ ihe m kwe bịa ọkwụbekwa m ụgwọ ego maka ịma na onye njeke ịjụ gị ego ole ka a kwụrụ gị na ya bụ ọkwụbekwa m ụgwọ ọkwa ka ị mara but ịmanụ a na-ebido ihe a ọ na-awụ nnọọ obi aṅụrị ihe a ka ị chọrọ ibido and ndị ebe m amakwa na mme about 6 or so amarọ so mgbe ahụ aga akwụ gị ụgwọ ị ga-eji ego gị gagote the tape
gị ga-gote the tape bịa lee ya. bịa lee gị gwa ndị mmadụ gị na Gwa ha ndị nọ enyi gị na- gwa ndị enyi gị kpọọ nnọọ ndị mmadụ ha bịa lene gị gwa ha zụta at that time ọ otu anyị si bido na ihe a obi dị m mma na Nollywood erugo ebe o ruru ugbu a na Nollywood abụrụgo ihe ndị mmadụ ji azụ ụmụ Nollywood awụrụgo ihe nye ndị mmadụ voices Nollywood awụ m nwa afọ Abịrịba so ọ dịtụtụ possible m ga-aga kpọọ mpa m si ya m chọrọ ime ihe onyonyo but mgbe m bidoro but ugbu a ama m so many Abịrịba people Abịrịba girls ga ugbu a m dị ka ihe ha onye ha na-enejere anya like ọ bụrụ na o mere ya aga m emenwu ya so ọ wetin ọwụ sọsọ ndị Abịrịba ma ndị Igbo niile m ji just ebe ahụ isi as pụta ya ka m na-agwakwa gị na ihe anyị jikwa kpọọ gị oku a wụ na nwa afọ Igbo ọbụla na-ene gị ma ọwụ agbọghọbịa ma ọwụ onye elu di ma ọwụ onye nne na-enejere ihe ị na-eme anya otu o si ahụ ya na otu isi eme ya ọ wụ ihe nkụzi ọtụtụ oge ụfọdụ na-eje mee ihe maka na ha chọrọ ime maka na onye ọwụna mere ọwụ ihe akpọrọ ha ka ha mee ihe akpọrọ gị ka m gwa gị akpọrọ m awụ m onye ụkọchukwu maka na site mgbe m dị n'afọ ma mgbe m na-eto eto m ga-ekpere ndị mmadụ ekpere ihe a na-eme amarala m nọọ ebe Chukwu dewere akara aka m ọwụ sọ na m na-ekpe ekpere ana m agụkwa egwu ụka kịta mgbe m nọ mahadum ma mgbe m na-eme ihe niile ana m eso ụzọ ahụ ọ bụrụ na asị m bịa mee ya eme ka ọ pụta na ihe onyonyo m ga-eme ya maka na akara aka m ga-eme ya ọfụma eji m ihe a na-atụ ilu n'ihe gbasara ihe na-eme ụfọdụ bụ ndị ga-abịa mee ya maka na mgbe m nọ Bible school a na-akụzi ihe a na-akọ maka ofu onye na Bible edechala m emechala m edewela m akwapụwala m maka ọ wụrụ ihe m ji ihe ị na-eme bụ ihe Chukwu kpọrọ gị ka ị bịa mee ọwụ sọsọ na ọ kpọrọ gị na ọkọlin gị o ji ya atụgharị ọtụtụ ma ndị alụ alụ ndị nọ na di ma ndị wu ụmụ agbọghọ ma ndị wu ndị ka na-etolite etolite maka na ịchọ ime nke gị ị na-eme ya ka onye a kpọrọ ihe a wụ ihe Chukwu kpọrọ gị ka ị bịa mee were ya tụgharịa ndụ ndị mmadụ n'ụzọ ziri ezi ọwụ n'ụzọ mere mmebi maka na ama m na ị na-eme ihe ejije ị na-eme eme ị na-ewetakwa ego eji eme ị na-atụzikwa aka ya wụ na ihe anyị na-emewu akara aka gị na ihe Chineke kpọrọ gị tupu anyị enwe ihe ọzọ m chọrọ ma tupu anyị agaba na nke achọrọ m ka anyị jee kiritu ofu na ụmụ ihe ejije ndị omego ihe ejije ọtụtụ mana nke tọrọ mụnwa tọkarị m ka anyị ga-ekiri ewekwala iwe maka ọmụnwa na-ekwu nke anyị ga-ekiri mana ama m na otu o si atọ m obi ụtọ ka o sikwa atọ gị nwa na-ekiri ya obi ụtọ anyị kiritu ya anyị ejetu obere ahịa anyị zụta obere ahịa anyị lechita anyị na ya ka n'ọkwa biko apụkwala nọ ihe gbasara gị ka anyị na-ekiri
Igbo amaka, ndị eji eje mba. Afa mbụ Uche Jombo, unu na-ele ndị ama ama nke ọkụ Chukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo amaka. Igbo amaka, ndị eji eje mba. Ime ịzụ ahịa bara uru. Ma ọ wụ ya mụ na agaghị anọ ebe a na-aka akụkọ. Ka isi ma ịma na Igbo onye ahịa. Igbo onye ibe mgbanwe na-asị na ndị Igbo laikiri Mama like ego ka ekwana ihe ọ dị ka iwere azụ debe n'ala ọ ga-adị ndụ site nọ n'ime mmiri wepụ azụ. Ahụtara m biko ka anyị gaa ree ahịa biko na ahịa bara uru. Ka ị na-ekwuzi ịma na ị na-emezi ihe ejije nke gị na-ewepụtazi ihe ejije nke gị. Ihe ejije anyị na-ewepụta bụ ihe ejije pụrụ iche n'ime ndị nke anyị na-ekirịta ugbu a. Kedu ka isi bido wepụtawe ihe ejije nke gị? Mgbe m batara like I said, mgbe Rose bịara 1 2 3 ya dịzie ka oke ọgwụla. Nweta ego m ji mee ihe coach a ga-esi si adverts. How do you say that? Okay, ị gara ga gbasa n'ozi nụ. Ịgbasa ozi. Okay, enwere m a Kingsman help from like an uncle of mine. At that time, all Manufacturers Merchant Bank CEO. His name is Dr. Ezikbe. So, made the advert. We could contract syndicate to channels and all that. So, make a ego. The first ego lose na Nollywood. You know, may invest that time, but I got to me na aga na okwa abia koro gi itinye abuo gi weta ato. You know, but because I'm just Yadimka, there so much to be done, but I was not equipped for it. I'm at that time, and I was young, and at my age, it wasn't even okay for someone. So, Mtia na film, I lost everything. Now, all na have brought passion we keep more. That would have been my exit, you know, out of the industry. But by the time I went back to the drawing board. Now I got auditions. Now I got lele. Ndi m nyechara ọrụ before ahụ ma na you know, but because I just felt ebidole ha anya ebidole anya my lab so I became an underdog, so to speak. Because ihe awụla n'ihe ego furunu. So owu so nya na-asị ihe erero marketer ji achọghị ịkwa anya ụgwọ nka ma na-enyo ka ihe gara wrong, ka ihe ekwesịrị ime emerọ, you know. So and then bụkwa na onye na-edekwu. So mgbe ahụ onye edemede oh God Igbo onye edemede. So nna agarakwa, you know, na-agụrụ isi na-ele ihe m kwesịrị ịmụta, ihe kwesịrị iji maka na I'm not here for the long run. And mgbe m mechara 4 years ago m chọrọ ime my first, m chọrọ itinye ego ya wono Nollywood Hustlers. Mbido with ihe anyị kwesịrị ịchị ọchị otu anyị nwachi emewo ihe onyonyo maka mụ nwa mana ọ dịrị ihe onyonyo m chọrọ ị na-emewu ihe ga atask ndị mmadụ ha kwesịrị na-eche echiche ha, because m chọrọ ịba ihe advocacy, m chọpụrụ ime human stories, you know, wo no na akwụkwọta asị ngwa ka imewe ka ọrụ no na emere ihe onyonyo.
Now, ịwụ an executive producer awụhụ just ọ na-enye gị more power to detect and visualize ihe chọrọ and vision gị bụ vision gị. Ọ bụrụgodị na ọwụ gị nwa nọ na-etell the story ma ịhụ ya otu ahụ gamana something is wrong, you will always go back. And ị na-etinye ego ị na-eme ọwụ ihe ahụ sọsọ ihe ego ga-lose the focus. Ọ bụrụ na ihe dị important to you wụ the vision and the passion, ọ ga-eme ị ga-ama na a na-asị no hotel chọrọ ịtụlili otu na ọ pụọla m n'isi nchi ikwu ya na abịrịba ụzọ dị mma agaghị ugboro abụọ agakwa ya ọdụ bụ abịrịba so ya na abịrịba nso ụzọ dị mma agakwa ya ọdụ. So I wanted it to achọ m just mmenge ka ọ wụrụ n'ime ya ọ bụrụ m emeghala. So I wanted it to be something that was continuous and I needed to put everything right. So I'm mine. And if I'm 4 or 5 years ago, Tani, I know like my 13th title as an executive producer. Yes. Nollywood Hustlers, Holding Hope, Damage, Misplaced, The Place, Lies Mental, Force, A Mother's Fight. Yes. A Mother's Fight, Broken Silence. Oh Lord, give me titles. Unconditional, etc., etc. Ndị ka nke agaga. But the thing wo, anyị ebidola and ọ bụrụ maka inwetacha ego niile m tinyere ugbu a. Ọ ka ọ bụrụkwa na ndị mmadụ zukọ a na-akọ na Nollywood film adịzi nka enwetukwa otu ma mmadụ abụọ gasị nke ị na-enene nka inenego nka ka ọ bụrụkwa na o nwere ihe ọzọ ga-eji balance ma akọwa anyị maka a na-eme ndị mmadụ zukọ na-akọ anya ọnụ ịkọ ọnụ na akwụkwọ obere ihe so ya na-emetụ m n'obi maka because ihe akwụkwa nọ ihe nyerela m fame. That's how do I say that? Omega amara ga amara. Omega amara bịakwa onye m voice and the voice are the loud, you know, and yeah this is up to me mana how loud m chọrọ ka the voice ruo and onye m chọrọ ka ọnụ ihe m na-ekwu, you know, ọ wee pụta nnọọ ga na-eti ị na-eti na-ekwu ma onwe onye ga-anụ ihe ị na-ekwu onwere ụbara uru. So that's where we are now. Na ihe akwa struggle aka mmiri Igbo akwụkwọ na akụrụ otu aka onye ọbụla si akụrụ gị aka maka ịnwaala nne m. Ịma na enwere ihe ejije ndị ị gara gosi n'ala abịrịba. Ihe awụ dịka ọwụ gị nwaadị izizi n'ala Igbo niile megoro ya wee buru ihe ọ na-eme buchi ya azụ n'obodo ya ga mee ka onye ọbụla lee ya. Ele otu obi si dị gị na kedu ka ha si kwado gị wụ ndị abịrịba na ka ị gara gosi ya wụ ihe ejije? I nwere nnọọ ezigbo support like from the king, the Nachokun of Abịrịba, from Dr. Ezikpe, from John Oki, from everyone. Ha niile support. Onweghị onye bụ na onye Abịrịba aha akpara m ọ bụ onye Abịrịba bụ o meet him on amara m ọ bụ onye Abịrịba, because it's a crown I wear, you know, gracefully. And maka before my time, Abịrịba women wagaha, you know, gaha school and all. Wa enwekwa grace of an Abịrịba woman. You are seen, not heard. And mgbe mmalisa ifam deme, yodi lembo onye kata enike. So at this point, ọ bụkwa ife to be proud of. I don't see the reason why. Mane ala, I say, this is me. I have made it. And this is what I think is wrong or what is not. Traditions is there. What tradition not there before you and I were born? Even our fathers and you know, the fathers before them. Before our fathers. But
you can learn your voice, may not in the position to do that. And there are certain things, Igbo tradition in general, that I don't like when it comes to a man. Abia na nwoke nwụọ ndị ụmụnne abịa echefuzie na ọ mụrụ nwa na a ga-eleta nwa na ihe eji azụ nwa akwụkwọ taa a na-eme asị nwaanyị nke a nwaanyị nke a ya wụrụ ihe right from time dị m n'obi ikwu maka na mụnwa lụzuru mpam early and mụnwa makwana some certain things ekwesịghị gara wrong at that time but achọrọ m mbịa mmewe ọdịrị ihe onyonyo ya dịka nwere onye m na-atụ aka ma nwere onye m na-asị how dare you. Ya wụ na ihe Mothers Fight ahụ wụ ihe mere eme. Ihe mere is from a true life story. Yes, it is. Ihe ha m ji si gị na ihe nke gị na-adị iche maka ama m ọ na-awụ na-ekiri ihe onyonyo ihe mere ma ọ na-ekiri ihe ejije ndị mere ọ na-adị m ka kedu mgbe a mụrụ nwaada o ji martachala ihe niile a sị ya mee nke mmadụ o megidezie o mekarịa ụmụ nwaanyị ndị ruola afọ 50 ma ụmụ nwaanyị ndị ruola afọ 60 anyị jekiritu ihe ejije ndị ọ na-emepụta anyị kiritu ya anyị aga ahịa anyị agatu obere ahịa anyị alọtakwa. Emego onye isi ala Igbo ele ihe maka oge anyị na-agụzi kwarapụ ọkwa ịma ihe kwarapụ need to go. Ọ bụ na emego onye isi ala Igbo ele ihe izizi ga-ebu ụzọ atụgharị bụ ihe ichere na ha anaghị eme ọfụma. I wish you had said emego onye isi obodo a. Emego onye isi ala Igbo kedu ele ihe ichere bụ ihe izizi ga-ebu ụzọ edozi na gasagoro kita. Respect for elders. Mụ na mmadụ nọ na inye nsọpụrụ nye ndị tọrọ anyị. O nwere onye nọ na-eme argue na ihe a na-asị otu a ya wụ na ndị Igbo enwezi an elder statesman. Igbo enweghị eze. So onye amụna ya na agbagha ya awụkwa na onye Igbo onye ofe mmanụ ka otu nusi akpọ ya ofe mmanụ enwekekwa ofe mmanụ nwe maka ndị na-ese gị ihe na-abịa tie gị ihe si gị ka ihe iji agwazi anyị ihe na-adị mma. So maka ihe a o nwere onye kwuru na o nwere ihe kwuru recently onye ofe mmanụ nọ na-asị na ya awụhụ a travelist na ya agago ya na ndị Igbo anọkọ ya na ụmụ nwaanyị anọkọ ihe ahụ raised up a debate. Someone sị na asịgodi ka eme aikewa Nigeria o nwere ndị Hausa ga-eso nwee onye ọwa okwu ndị Hausa anụ ya soro ya nwee onye ọwa okwu ndị ofe mmanụ ndị Yoruba anụ ya soro ya ka onye ọwa pụta n'Igbo ugbu a kwuo ndị Igbo esoro ya and ndị Igbo ọkachetere otu let me use six adignotourism ndị Igbo ọkachetekwuru ya ọwụzie otu onye kwuo ha nọ ya dịka onye aka anyị na-anụ olu ya so ofe ihe ga-ebu ụzọ edozi ọ dị mma. Kedu ihe hụrụ n'ihe a na-asị na mmadụ digbotik? Mmadụ digbotik adịm sure no way compliment except the way iji kwuo ya ma ọ dara gị ka compliment to me ọ daa m ka compliment maka anụtụbeghị m ebe asị mmadụ dị Yorubatic or Hausatic ọ gwụchala Igbotic and ihe a wụ
something I coined years ago to debase, Igbo people for me. So, but all night was really mother see Igbo take. Yes, is for someone to know where you come from. Then that would be nice. Ọ dị mma, ị na-ekwe anyị nkwa na ịmụ ọnwụ ugbu a na ị ga-akụziri nwa gị asụsụ anyị? Absolutely, because my husband is going to teach my child Spanish. Only can have boy where I na come on. Mo achọpụghị ịkụziri nwa m nke mo aja akọ someone on. Just has to be, there has to nwa m ga-anụ Spanish knowing asụsụ Igbo because English is basic. Ọ ga-amarịrị English. Kedu ihe ị hụrụ bụ ndị be anyị ndị bi obodo a na-ekwe ka ụmụ ha sụọ Igbo? Ịsụọrọ ha Igbo asị biko na achọrọ ka ịsụọrọ nwa ya ụdịrị ha. Kwe mgbe anyị dị obere ya. Mpa m pụtaghala ya asụwa abịrịba ọsọ gị na ihe ọ na-ekwu ọsọ ga ọ bụzi a na-ajụzi ihe o kwuru. Nke a iwu ị ga-anụrịrị mma m akwụkwọ onye abịrịba bọtụ mma m sụkara m abịrịba ugbu a. Ọ bụrụ na ndị Igbo niile bido ụmụnwe ya otu ahụ, onwe onye asụsụ obodo ya ga na-eme ihere maka na asụsụ obodo m na-eme m ihere ka ọ ga-awụ nsị mmadụ sị m na adị m Igbotik o wetebe m Igbotik wee awụ m onye Igbo ekwesịghị mba mgbe unu mara na a ga-enwe Igbotik nwee Yorubatik nwere Hausatik I don't mind say yes. Ị ghọtara maka onye na enweghị any other tribe a na-asị ịdị anything tik maka na ụfọdụ ọ kachasị ndị na ụdịrị nwaanyị m na-asị gị na ọ chọọ ka asụọrọ nwa ya Igbo isi ya na ọ dị Igbotik enwere ike iti gị ihe o nwere ike iji ya maka ya kpọchie gị n'ụlọ mkpọrọ. Ihe m na-agwa gị wee eziokwu maka na onye ahụ adịghị nwa ya adịghị aṅụrị ọṅụ na ọ wụ onye ebe dị otu a. Ọ chọrọ ka akpọọ ya onye ebe dị otu a, ọ chọrọ ka akpọọ ya onye ọcha, mana onye ahụ amasị gị na onwe ihe esuru bekee sụkarịa ndị nwe ya nọ. Daalụ. Ọkwa gị na ebe a na-asụ abịrịba o gosiri na ọ bụrụ na ile abịrịba ugbu a gị na ndị nne nwaanyị ndị nọ n'abịrịba nwere ike ịkpa nkata. O nwere ndị na-erubeghị n'ego na-amaghị ama mana ha ruo ụlọ ha ugbu a ihe ha ga na-asụrụ ndị nne nwaanyị na ndị nna niile nọ n'ụlọ ahụ wu bekee. Eletu ijizi bekee ijizi egosi ọ bụ ihe ọ ga-eji mee akpọ mmadụ na ọ dị Igbotik. Otu ọkwa nwere ndị otu unu bịara ebe a m jụrụ ha ajụjụ ha sị ma nwa awụzighị Igbotik awụ m onye Awụsa Awụsa tik ka m ga-adị awụ m Igbotik m na-akpọwa m Igbotik o maka enweghị ọzọ m chọkwara ikwu. Ọ bụrụ na mmadụ si gị na ị na-adị ka Uche ọwụ ị ga-adịwu ka Precious ị ga-adị ka Ọkụchukwu ọwụ na ịbụ ịdị ka Uche biko si ebe a pụọ ị na-adị ka Uche Jumbo kedu ihe ọzọ ị ga-adịzi? Onye Spanish na-alụ gị mana onwe ihe megidere ka ị wụrụ Spanish onwekwana ihe di gị megidere ka ọ wụrụ onye Igbo. Ọ wụ otu a ka ọ dị enweghị maazị di gị ugbu a na ọ dị Spanish tik ịmụdịrị ya ole ma ya ga-asị am I not a Spanish? Ọ sụrụ pidgin m daa n'ala ebe m na-achị ọchị. Ọ dị mma nne m ọ dịzi ka anyị kọrọ akụkọ a gawa nnọọ obi aṅụrị emegbuchala m mana ya oge anyị na-akụ kwarapụ ka anyị gaa ahịa ọ dị important ka anyị gaa ahịa achasị aha lọta anyị emekwa Igbo kwenu mụanụ zụanụ rienụ mụanụ. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba Igbo amaka. Ama na ụbọchị eke ndị abụghị anya na ha agaghị azụ nke mmụọ nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya. N'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu. Ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka. Ndị eji eje mba. Chineke ga-anọnyere gị dịka otu isi wee bịa anyị kpọrọ gị oku ịza anyị. O nwere ihe okwu anyị zara gosiri nke izizi ọkwa ọwụ na
ọ bụ na ndị Igbo amaka bido inye ihe ntụrụugo dịka award enye gị ụfọdụ nọ n'akụkụ asị ọ deserve kwara na ihe ahụ ha agaghị ama na ị deserve ya maka anyị kpọrọ gị oku gị zakwa bịa sụọ asụsụ olu nna gị anyị na-ekele chi gị ike wee na-agọrọ gị ọfọ si gị jide ka iji onye nwaanyị ga-anọnyere gị daalụ otu aka anyị si eweta nkata anyị na nwanne anyị nwaanyị kpara n'izu ụka n'isi njedebe ama m na ọ ga-adịghị ka anyị kọrọzie gawa mana oge ifụrọ na oge ekwerọzi otu o si na-adị ọ si na anyị kpọọ ya oke ọzọ ọkwa ị ga-abịa nne anyị kpọọ ya oke ọzọ bụ ha na nọ n'obodo anyị maka ụlọ ụfụziri ọwụkwa ebe ịfụnanya buru ya gawa maka sị ebe ọnwụ na ịhọrọ ịfụnanya nke gị ga-egawa ọ bụrụ na ọnwụ ha na ọnụ ala anyị bụ Naịjirịa mgbe ọnwụ na anyị kpọrọ okwu ọ ga-aza anyị ọ ga-adịrị gị bụ onye kiriri m tata na mma ụmụafọ Igbo niile ejighị ihe ọjọọ mara anyị nke onye na-eme ya jidesie ya ike ọ ga-adịru na mma sụba n'Igbo na o nwere ife na-eme